Badumeji smash na isi Chukwemeka Odimeje bụ mmọnwụ Chukwemeka Odimeje bụ agaba Badumeji smash na isi onye mmetọ Chukwu Igbo niile tili Chukwu onye mmetọ Chukwu nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mmozi na-agwa okwu onye mmetọ Chukwu. Man, una fugo ndi mpota kita. This is 2024 for Super Ego, Nigeria Super Ego. 19. Yes. On the kita confirm players now. So each go good players. They go need my captain. Okay, if I am the net. If I can buy 7-0. 7-0. If I am 7-2. 7-2. Keva ya bafa. 8-1. Keva ya bafa. 9-0. 9-0. Keva ya bafa. I buy 3-1. Keva ya bafa. I got 4-2. 4-2. Yes. So kuna fugi. Let's warm up. Captain. Let's warm up. Can wash up. Imalukansi kwado. Anya kwado go webuta o. Anyị kwado l'ọfụma. Amosu na gbala anyị ọsọ. Anyị kwado l'ọfụma. Imana ọgwụ na atụla anyị egwu. Anyị kwado l'ọfụma. Chukwu akwadogo anyị o. Anyị kwado l'ọfụma. Onye dị ọgụ nwee nwanne o. Anyị kwado